Karisia na nsuke Oliva wosoko Plaza kukodo kuodo Wakaba sopulu Wamana tudika Wakadika na nilo kudomwe Dokuye na kutodo Ozokuliye kokino yene sinko Wakaba Kalisa na suke Oliva da mage Kalisa na suke Wala koto Una maga Musa mudike Na Musa mwana mwaye tori Oloko de kiri uye kiri Wala ya jaji mwabika Wajif Walika Wazako Suka tamu kande mutaludogu hai Ona zeko nayo muyenafa Nako wabida kalu huye waipe Ozo kuriye kona suke hai Asiri kwaya nama diliya Ututumu daliya Namuo Oliva ni kuomu Hapa Oh Wajiji
so ojo mu kejo ya mudalo ni wa mama mulo mama ni panike haba yaka ni kuomu na majibiyo o na mundo oli mani kuomu osapuri yego haba wewe ni jamboja oli ba wewe ni kaje wajana kula kuo himuo oya liru tedeli aja oyimuo chibuta weka tadi lama mulo Rachako Monica Josephine Rania Rafa Modelo Sokuliya Kona Tuka Oliver Ozoko Mama ni panike Imutalo Doku Papa Waya Badane Kiri Yabo ya Jiro my phone was a free ego or you would equal. Why is it that you get let's take a look at the book. When the devil of the was a free ego not to get. Where's on our Galicia? Where's your photo? The key. Where's the money? What's up in here? What's the moon? Can I see you? What's it? What's it? What's it? Mary Jane. What's this up? What can I Afamulo was a pretty echo. What's the book? That's what's it going to Mama? You are what's a pretty echo to get? What's the book? That's what's it going to be running? When we are what's the book? What's it going to when was a when was a pretty Look at
si ya na Abuja ya na Lagos na-eje pata n'okwu mmadụ ịkpata ego ya n'ohi ya aka na natala ego ete wee dozukwu ịba waka maso kwuru ya ego na Nsụka onye mere okolo obodo okwu ya n'anya wete na kwuru ụgbọ dịka aja dị n'ala ọzọ kwuru ihe ego onye bịa ọkọpụ ya omerihe odogwu ihe adịghị eje na akwụla ọzọ bụrụ ihe ego na Nsụka ọzọ bụrụ ihe ego na Nsụka ezigbo onye obodo jizigbo ike onye na-ekiri ọrụ ifo onye na-eme ka ojiji akpị ya ego ogi na onye na-amadi ete ọzọ bụrụ ihe ego a na-esiri oge iko ọzọ bụrụ ihe ego na Nsụka onye chukwu yori ngozi ka onye ngozi ọzọ bụrụ ihe ego na Nsụka jisikwa ike na-eme ọkụ ị na-eme enyere mmadụ ahịa ana m eche gị ọzọ bụrụ ihe ego mesie ka iji mgbe ezu ọjụmọ ọzọ bụrụ ihe ego na Nsụka ọzọ bụrụ ihe ego na Nsụka ọzọ bụ ihe gosi mụ bụrụ ikpe edozi mba ihe otu ohie ka ya na na-adị na mgbe ya na ụmụ nwanne ya ga na-adị na mgbe weji odogwu maka na odogwu ụmụ na odogwu o si mụ kedozie oji ebe oma oge n'igwe PDP wetụgara gwa gọọmenti n'Enugu jema isike ozokuru ihe ego n'ogenerede osimu kene mukadali awaki wete meko mekula free state oil and gas chairman What
Okay,
aja kali alo biye ozo kuli ego na suka owe roya siri bobondo kanjuo eyi mele dikete ana biya ba ni mama ba ko sala kula ko ga na tsomo hai wani ko sako wani ko biye malo doku wani yawe wani ko moto na jiro ni we wani masi box wani box wasi ko moto so ya delege ma kekake masi wali mo mo na ye oke tuwa wasi ko moto odoku so buri ye ko na so haba eli mo na fo odoku haba wasi bana kisimu mega waka kuwa no maria okuto oyu ya beti no mo so buri ye ko mawa haba igele mama solo epa highlifeng.com